Hello? Ọ dị mma, onye na-ekwu? Mụ na-ekwu, inspektọ na-ekwu. Nsogbu udo, kone. Na streeti ụlọ. Ọ dị mma, ka echewara ka m mee. Omehụ gbara bịa. Ka ọ na-egbu streeti gị. Ọ dị mma. Ọkwa unu na-eme pati mgbe na mbịa ka ahụ na ma agụ na amaghị onye mbụ. Ụlọ onye nke eji anwụ ibe ọnwụ ji ekwe mmadụ ọnụ. Ụnụ nwa na nwezi n'ite nọ, inspektọ nọ. Isi ekwe ọnwụ nọ, onye dị mmụọ ọnwụ nọ. Ndị ohi bịara nke ụnụ abaghị ụnụ ọgụ bagara ha ọgụ. Kama na mma nọ ọdịnarị eduti n'ụzọ pụta ụnụ enye m 20 naira bụrụ nsogbu, inye m 50 wuzi ijezi ọka. Mana ụlọ nke eji anwụ na-achọba m. Don't call me again. Onye ohi bịa zuo ogo izugwara ya, ọ mmadụ ka ịbụ. Ebu m isi na abụ.